Ọ bụrụ na ihe a kịta Okwuluora na-eme ka some of unu nwa ji were asị that na ọ na-chase crowd, do you understand me? Na ọ na-eme that is maka ọ mụbara a lot of things ma anụbara maka ụdị si our brother a na-akpọ Okwuluora na the social media. So people are saying a lot of things. Do you understand me? Ga-abụ sometimes ebe a na-ekwu na Okwuluora na-use emotion or something like that, which is not the only true o nwere iji wee save ndị ọ chọrọ ịzọ ndụ. That is how I see am, because ana m anụ ebe a na-ekwu na ọ bụ emotional blackmailer or emotional manipulator or something like that. But ọ bụ na emotion ka ọ ya abịa yuzuo ka i wee nweta ife ị ga-eji wee help ndị mmadụ, nọ ya wee ịkra ya out nọrọ na mwute maọbụ bepụ akwa na o nwere ndị ga-abụ ha fe nwee ike react ya to help ndị mmadụ. Nwanne m mewekwu ya o. Ọ bụ na because of na ihe a na-afụ Okwuluora na-eme wee na-akpọpụta a lot of people a na-akpọjefe na Zenith Grafia Hospital Abuja. O nwere ike sometimes ọ kpọpụtara in less than 24 hours onye afọ edere akaụntụ ya na-enweta ife dịka 20 to 30 million naira. Then nyanwa ka ihe ji wee nọzi one side na-achọ isi na Okwuluora mere nke a. Ụmụ another particular thing that our brother na-eme, kpọpụta na ya, wepụta na evidence ya, tụọ na ya mmehie n'iru. Do you understand what I'm saying? When the issue of Okwuluora is trying, you see that this our brother who no emotional blackmailer maọbụ no manipulator, this that nke a, nwanne m pụta mee ya ka ndị mba anyị si through you help mmadụ. Mmadụ na-anọkọta mee mistake, mmadụ na-anọkọta daa okwu ya, ọ mpụta ebe a na m agwụ ndatụ na nwere ike nshi ya n'ụlọ ya na ma mụ ma gị nwa anyị nche nwechara fault, anyị gbachara ọrụ in one way or the other. Do you understand me? O nwere ka m si eso mmadụ and o nwere ka m si afụ somebody. Ịghọtago? Mmanji because of a little dent or a little mistake kpọpụtazie onye mma na this person is really trying, ịghọtago, condemn where the person na don't live my life like that because no good money kpatara awa you. Ọ bụrụ na country mụ na gị na-abụ na function properly, ihe Okwuluora na-alụ kịta abụọlụ gọọmenti suppose take care of ya. Ọ mpụta ebe a na m agwa unu na the whole South East ka anyị enwere ebe a na-emenwu ndị mmadụ dialysis, kidney transplant, mana anyị nwere a lot of billionaires na Nigeria. If the other time atọ eze wepụtara ife dịka 5 billion according to ife okwuru ebe afọ na oge nye soro udo wee nye ndị chọọchị 100 million 300 million. Do you understand me? Ọ dị ka onye dịka atọ eze na ukpo enwere the capacity idebela anyị standard hospital, mana anyị bịakwa na the other side ifukwa ebe anya na-agba gị na ya agba ọgaranya etu esi wee rie ego. Ịghọtago, gị jee kpata nke gị. So that's why a lot of us ya agba afụcha content na-eme na ya agbakwa nkịtị because turu ya na-agwa mmadụ ka ọ ga-esi weli ego ọkpata. Ịghọta na ife a na-agwa gị, mana maligodo that na this guy na-afụ bụ Okwuluora is trying. Ọ dịrị easy ịsavụ public, especially anyị nwa bụ ndị Igbo. Ọ dịrị easy. Ịghọtago. And another thing m chọrọ add ebe a, ọ bụ na ife a mere iji akpọ Okwuluora no ya manipulator maọbụ emotional blackmailer, pụta bido use that emotion wee save over our people. Ị na-aghọta ife a na-agwa gị. And another thing m chọrọ ịgwa gị, look after your health, especially ọ bụ na if si na family na-enwe ọbara mgbali elu nke ndị oyibo na-akpọ high blood pressure. Ọ bụ na ị control ya, ọ ga-affect gị your kidney. Gbanịta oke red meat ọsọ, monitor ife ị na-eri. Ọ bụ na ọ ga-ekwe gị mee some vegetable ma tomato ma a lot of canned food anyị na-eri, benata aka na ụmụ this canned food a. Ịghọtago na benata aka na etu isi ego some certain things n'afịa, jiri aka gị kọba some certain things organically.
especially ndị be anyị wey akwa nọ na village. It baffles me in a lot of ndị Igbo kịta na-ayazi kidney problem. Ebe ị nọ kịta na ama m nwee ike ịmara ọrịa level of kedu afia wụ EGFR, there is a rate kidney function okay. You don't know na ọ dị below 90 ka ọ nọ na 90 ka ọ dị higher than that. You don't know and you don't even care to know. Onwe ka fever si bịa gị n'alụ ma ọ bụ oyi na-atụ gị, o nwere ike ọ bụ kidney gị na-enye gị sign mana ị na-akpị ya mana elu ya ije na pharmacy je golukwe painkiller ka na affect kwa that your kidney too much. Reduce aka na alcohol ị na-aṅụ. Mind ya ife ị na-eri na buy, a lot of things is happening, especially gị nwa na-eri all this canned food. If you noodle, gbara noodle ọsọ ma ọ bụ na oge ekwe gị. If you only nwa, a lot of food ị na-afụ bụcha preservative, chemical gas. Mana a na-ekwu ekete ya na-aghọcha mbọsị ife a ga-akụtu gị. Ihe a na-agba ekete na a lot of people nọ na buy ekete mana fa nwee kidney stone but they don't know. Ọnọkata alụ ga na-akọkasị gị ụkọ and they don't want to go to hospital to verify mana ife alụ gị ji agbakasị gị akọ gị ụkọ. Mamịrị na-anyụ oge ọbụla fom a na-apụta na ya. You are taking excess alcohol. All this biti na-afụ ị na-aṅụ na buy, kedu uru ọ kedu the benefit of gị bita niile na nkịta na buy na-achaghị ọkụ n'alụ, kedu benefit bita afọ ị na-aṅụ, kedu benefit ya? Mgbe ọbụla ị na-etake excess alcohol, you are putting your liver gị ka ị na-eputu na pressure. Do you understand me? Liver gị na-eputu na pressure. Sịkwa nga anwụ na alcohol fụnụ nwa na-anwụ na-anwụ, ị ga-anwụ alcohol, ị ga-esenyere ya siga, ụra abalị ya ala, stress juru gị arụ, BP gị mara na ị na-enwe BP, ị mara na sugar gị ọ dị high ka ọ dị low, ị mara already ka heart gị ọ dịkwa healthy. You don't know if ị ma bụ na ị dị ndụ na-akpagharị, ị mara na alụ gị bụ moto that can break down at any time ọ bụ na you take care of it. Look at the rate of kidney issue na our society today. What is going on? Ụmụazị ọrụkwa ụdị nri nwa ị na-ego n'afọ ị na-enye nwa go. Ọ bụrụ na ka anyị nwa iji ma aka m okiri maka afọ ya bụ soya beans wee zụnụ. Today's nwa agbọghọbịa ya na-ekwezi enye nwa ara. Mụtakwala nwa ebido na consume be nri nwa. Ị mara na nri nwa bụcha chemical, preservatives. Nwata dị na-egbagotezi obere oge o develop one kidney issue. Ebe anya na-ajụ kedu ebe ife na-eme anyị si. Mana ife afọ anyị na-eri bụ ife na-egbu anyị. Nna m na gị na-abịa ịmara ahụ one fa dị wee nwụ. Oge fa na-eri natural food, organic basic food. Look at our society today, my GMO kita na many of us amara ihe bụ GMO, mana if government anyị pụtara na-agwa gị na onwere side effect, who told you? Genetic modified food bụ chemical. Kpachalakwa anya n'ife ị na-eri. Kpachala anya n'ife ị na-eri. Akwa ife anyị na-eri bụ ife na-egbu anyị. Ọ bụkwa na ị mara ọmara ya today. Kidney problem abụghị ife ya ọ na-akata apụta ozugbo gbuo na mmadụ. Ife ọbụla na-eme gị na-alụ today ga-edevelop godo obere before wee pụtazi ife. Na cancer kịta juru everywhere na be anyị. Take good care of your health. Ndị Igbo si na mkpọmkpọ ndụ ka mkpọmkpọ ọnwụ mma, and akwa aghara ndụ kpaa akụ onye ilo elie ya. Ka emesịa.